Ụbọchị Ndigbo bụ ụbọchị ndị Igbo wepụtara iji wee cheta ụmụnne ha emegidere na ugwu Awụsa nke Nigeria n'afọ one na one gara aga. Ụbọchị a ha wepụtakwara bụ ụbọchị mkpụrụ ụbọchị 29 ọnwa 9 n'afọ niile. N'ụbọchị a ka ndị Igbo kwekọrịtara na a ga na-abịa n'igwe n'iji wee cheta ndị Igbo wee kpakwa alụ ka ndị Igbo ga-esi wee dị mma wee gosikwa ejimara ndị Igbo, ya bụ omenala nakwa ihe ọma niile nke ndị Igbo ji aya isi. Kemgbe ihe a bidoro, ọ na-abụ ihe ndị Igbo na-echebiri kwa afọ n'ebe niile ha bi na mba ụwa niile, ma ha nọ n'ụlọ ma ha nọ n'ama. Nke afọ a pụrụ iche maka na o gosiri ịdị n'otu nke dịgoro n'etiti ndị Igbo, ọkachasị na Lagos, kamgbe onye nze Oliver Akubeze mmiri ndị Igbo. Kemgbe Oliver Akubeze were oche dịka onye isi ọhaneze ndị Igbo na Lagos, o were na amamihe ya na ihe niile nke Chineke ji jaa ya mma wee jikọnata ndị Igbo niile, ọkachasị otu dị iche iche. O mekwala ka ha mara na ọhaneze ndị Igbo abụgoro oche ndo ndị otu ndị Igbo niile n'ebe niile ndị Igbo bi n'mba ụwa dum, nke mere na otu niile dị na Lagos kwekọrịta wee kwuo kpọmkwem n'ezie na ihe onye nze Oliver Akubeze na-eme dị mma, nakwa arịọ ọ na-atụ n'iji jikọta ndị Igbo, ọkachasị n'ime ọhaneze ndị Igbo, ya bụ otu bugoro nna otu niile n'ebe ọbụla nwafọ Igbo bi na Nigeria makwa na mba ụwa niile. Nke a mere kpọmkwem na ụbọchị ndị Igbo nke afọ a bụ mkpụrụ ụbọchị 29 ọnwa 9 afọ 2011 na Lagos. Kpọmkwem ka otu ndị Igbo niile jikọtara aka n'ime okpuru ọhaneze wee bịa n'ama egwuregwu nke dị na Surulere, Lagos, nke aha otutu ya bụ National Stadium Lagos. Na ụbọchị a na-ekwu maka ya, ihe ọma dị iche mere maka na ndị niile ndị Igbo ji biri egwu ọdịnala nakwa ihe niile eji mara ndị Igbo gbara n'ọgbọ n'ụbọchị ndị Igbo nke afọ a. Ka mmemme bidoro kpọmkwem, ndị mmadụ anọrọ narị wee na-eche ka mmemme wee bido n'ụzọ pụrụ iche. Ndị mmadụ si ebe niile wee na-abata na mmemme a nke bụ ụbọchị ndị Igbo. Ngwa ka ikiritinu ka ndị na-anọ si nọrọ nakwa ndị na-abata si abata tupu mmemme a na-ebido, na-ekirinu ụbọchị ndị Igbo. When you see a man, see man or him, what your man.
welcome to this wonderful occasion. Chairman, 2011, Obatala. Chairman, Igbo 2011, Alex Oti. Hey, what did you mean? ka ndị mmadụ nọrọ na wee na-eche ka mmemme wee bido kpọmkwem, egwu ọdịnala na-akụ, ndị mmadụ na-enwe anwụrị na-akparịta ụbụbọ ka ụbọchị ndị Igbo a ga-esi wee dị kpọmkwem. Ka ha na-eme nke a, ka ndị nze ndị ọzọ ndị akara aka ụmụ Igbo na-abatakwa na-enwe anwụrị. Na-egbughị oge ka isi sekpụ ntị mmemme a, ya bụ nwafọ Igbo Chineke ji alụlụ ndị Igbo ọlụ kpọmkwem na Lagos, n'ime ọhaneze ndị Igbo nke Lagos. Ana m ekwu maka onye nze Oliver Akubeze, mmiri ọma ndị Igbo. Ka a na-ekwu ọ batara n'ọgbọ ka mmemme wee bido n'ụzọ pụrụ iche. Ngwanụ ka ikirenu ka onye nze Oliver Akubeze, mmiri ndị Igbo, onye isi ọhaneze ndị Igbo na Lagos, ji bata n'ọgbọ mmemme ụbọchị ndị Igbo nke afọ a. Ka onye nze Oliver Akubeze batasịrị n'ọgbọ, mmemme wee bidozie n'ụzọ pụrụ iche. Ngwanụ ka ikiritunụ ka o si aga. Ọmụkwa ihe ọzọ anyị bụ n'obi wee gbakọnata n'anyị nwekọrịta onwe anyị nye gị otuto na-asị gị nna nara ekele kachasị ekele n'afọ Jizọs. Anyị wee na-asị na iwu ndị Igbo onye isi anyị na nwa aja oyi ji ka e wee jụ anyị were ọbara Jizọs Kraịst wee na-agba anyị ogige onwe anyị oge n'afọ Jizọs, dịka ugwu si wee gba Jerusalem okirikiri, otu aha ka ebere gị na amara gị esi gba anyị ogige n'afọ Jizọs. Ọ na-asị nara ekele n'afọ Jizọs. Anyị na-asị mgbe anyị emechi ihe a, mmadụ ihe anwụ agaghị ha ada, ihe atụ mbọ, mana ihe anyị eji na-abụ ọṅụ ihe tie gị etuto n'ihi na ịnọnyere anyị. Ihe ndị akara ji ọgwụ ka emesuola anyị ka anyị kara ihe si n'afọ Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka nke a na-aga, ka eze ndị Igbo Lagos na onye isi ndị eze ndị Igbo niile n'ụzọ ije, ya bụ eze Hyacinth Wabeze Ọhazurike Mkpume nke abụọ Omereọha mmụọ na abụọ OON bataziri n'ọgbọ n'ụzọ ngala. Lekwanụ ka nna ndị Igbo Lagos eze Hyacinth Ọhazurike OON ji bata n'ọgbọ n'ụbọchị ndị Igbo.
ka ọ batasịrị wee were oche mmemme wee bidozie ekpe ekpere ma gọkwa ọjị. Ngwa lekwanụ ka onye nze Oliver Akụbeze nekwanụ ka mmiri ọma ji chere ndị Igbo ọjị. Ndigbo